Edu ebepụ isi ka ebepụsị ka ebepụsị ma afọ Igbo gbochikwa n'ike mara anyị bụ Igbo ifesi ike mmadụ na-eme ya anụ nwere obi Makas Mr. C Yoda hey oji meme gift ya anyị chukwu ka ncha bụ ụmụ daalụ nwanne m edu afọ ndị gift thank you ya anyị chukwu Charles nwanne achọ nka ihe ife akwa ifuru okwu nna asampụ ka ọ agwago oge na m nwere okpu a ike esi ime iji eyi mee ka mmalụ okpu a nna asampụ enwere m ya enwe ọ bụrụ na ịbụ onye mma etego ibukwe nya oyi ife etego ebedị ebere onwe nke pụta ya sampụ kwa ya makwa na ọpụtago pịọ ụmụnne m good evening good afternoon good morning amakwụ m ebe ị na-awọchị m etego ebe Frank dọnyere iri ya ka ha erichala ya etego nwanne m edu ekelekwa m Igbo anụgo soni ọkwa onye nke m soni nwanne abụghị Chukwudị ka ife na-emezi Ray Doctor good afternoon my brother biko mụ achọrọ igbu oge because okwu Ebuka Obi anụma anyị bịara ka anyị tinye ọnụ na nwerekwa mọchị because ewekwa 100 days fasting na program ọ na-host na nga ọkpaala ka o si adị bịa ịma bịagodi amagodi ma connect you I connect this MTN on our roll now. The wife is I bet what's for like the wife like opera from the wire program. Nenu HMT bi aba The wife no that's your wife you can ask your wife you what's it called Ebuka to be ilu and I join go the wire why the thing because somebody want to network Kedu plan or you see I don't know. That's my question. Then I have to say about the Okay. Mana after ke ya ada ihe ni ade isi ebe ahụ esi akwụnye ya n'ọkụ abi ka fugodi ebe ego ni ofu ya bebe ana antenne ya kwa When you are social media, network, a lot of me and them. But there was a network in the flow. But on Facebook, it had what the first network now. I don't know. And on Facebook, the ball also very soon. Nah, Ekos. I actually for my on TikTok. Facebook, I cast to do. You don't cast. I believe that we are so will actually catch up or catch up. Edu. Only for them.
Pala pa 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 pala. Onye ọbụla nwere oge obi aṅụrị na-anọba ebe a adehi ya ọgwụgwọrọ ya nwere no wonder. Okay. Facebook has it updated. I update ya ka anyị wee na-eme ihe a na-eme. Come on. Space key you there. Ihe ọbụla nwere solution n'ụwa a ya ka njọ arrange Frank from United Kingdom. Please remove this card. My cap ka isi m remove or cap nwa m nke ị na-ekwu dịka anyị na Facebook anya ka anyị na-eche ya ka ọ na-agbagharị ọgbagharịsịa anyị na-alụ so now unu anya unu ga-afụ Ebuka Obi na nke ikpeazụ a Ebuka Obi hapụrụ kedu ihe na-atara anyị ime onwe nke ewu serious dị ka Jisos ka ọ nọọ gịnị Obi na-abụ ọnọdụ weti afụsịa na ndị mmadụ na-eti ya aka emebe anyị onye emebe ka akpọ na-aga ihe niile abụ ihe anyị ga-anọ ya eme this live program ka m nweta enough network network m na fọk ọp na ife nna ajụ bụ ọ bụ pastọ Ebuka Obi hapụ ugbu afọ ọnụ ya dị fresh ọ ga-ebe abụzi prọfet ọ kpụchasị afọ ọnụ ya dị ka mmadụ otu ọ dị ka igwe afịfịa kịta ụnụ nwa na-eje ụka ụnụ ahịa afịa ma mbụ dreadlock ụnụ afịa Chukwu kpọkwa ụnụ ncha niile ọnwa anụmanụ ụmụ ezi o burugo ntutu ihe ọ bụ responsible man ọ kwesịrị ịdị ụna ọhịa religion dala ụnụ na-destroy ụnụ n'obodo a ebu m dread abụrụ m onye ọjọọ onye nọ n'ụwa na-eke pastọ gị dị evangelist gị na-eke ọ dị ọ na-eburu gị amụma buru afụ ọnụ nke anụ a na-abazi ya n'ime ọnụ ọ na-eme anya ihe ọ na-eme anya ihe na gịnị eme ahịa aka megidere eme anya ihe na one time maka iyi na-ebere fim Jizọs Jizọs a na-eme anya ihe na-eme anya ihe na egosi cloud effect dị sins ebe eweta effect Arinze Frank okay my brother wow nice to meet you so eweta the effect mgbe a Jizọs a na-eme anya ihe na-eme anya ihe na Ebuka Obi ekurikwe mebekwa anya ihe na ka a sị na ọ dị nsọ na anya eji afụ mmụọ Ebuka Obi mere onwe gị ebere you need deliverance from this your religious bigotry na ihe ndị mmadụ na-ekwegharị na-ezuzugharị nna ajụ ihe anyị na-eme na ọ dị iche n'ihe Lazarus mmụọ kame ọkwa Lazarus emechaa n'ike agwụna ya onye malitekwa a na-akọ onye malitekwa a na-akọ nke mbaka ọ na-ebe na ike agwụna mbaka Adeboye nkọ ike agwụna ya ọkwa nke afa nke Bini ka afa nke na-eme pame Pastor Chris Oyakilome kwa ọ na-arụzikwa kịta ka ọ bazi ito car manufacturing electric car manufacturing Ebuka ya eje kpụọ afụ ọnụ ya dịka mmadụ bukuru afụ ọnụ a na-eruju ya n'ime ọnụ
ka o wee dị ka Jizọs nke na-atọ m amụ bụ ihe ọ na-ada eme anya ọ nọkọta na-ebe akwa ị na-enwe ebe akwa na oge na-eti ị na-ebe akwa na ihe niile abụ ndị mmehie ebiri nwụrụ ọnwụ ị na-ebe akwa na ihe niile atagbuo n'onwe ha n'afọ ka ị na-ebe akwa na gịnị ndị niile na-abịa afụgo nwere nke dị pụọ ọrụ ndị dị ka ha na-emebesi ọfụma ka a na-eme ala ka ha bịa close to you akwa ị na-emezi ibe akwa gịnị ihe a na-akpọ ya bụ akwa amụgba ihe mmadụ bụ ụma na-eme chiogu karịrị mana ya chiogu peticho isi ime show pụtawaga na ka nsi wee nọrụ na n'elu nwoke onye activities ihe activity ịpụtakwa activity hapụ ebe ị na-eme n'ime ya agbagharị afa Jizọs enweghị anything like Jesus let me tell you you are just mmasị gị niile deceive ndị a because ihe niile abụgodu mugu already ndị a niile fanche niile are all mugus kwafụ ndị sista kwa ndị ịkọchara ọnụ ụbọchị a ịkọchara ndị sista niile ọnụ kọcha ha ọnụ ịkọrọ ha ebe 2 years ago ha ncha niile pụtakwara kịta agwara na-abịa maka gift ya ja a chọrọ ka inye ha ụlọ iwesị na ya edezi ụlọ ha religious ha ncha na-amagharịsị a na-amagharị ihe niile a na-abịa ụka onye ọbụla na-eje ụka bụgodu complete mugu enwe interior mugu nwee foreign mugu ndị anọsị ebe a bụ mugu maka throughout ị na-eri ha ebe emebe anya gị ị na-ebe akwa na gịnị akwa ị na-ebe ka kọwara anyị kedu isi akwa ị na-ada ebebe ị na-ebe akwa na gịnị ị na-ebe akwa na n'ụwa na chi mebi emebi ka ị na-ebe akwa na agụụ egbuo na ndị mmadụ ka ị na-ebe akwa maka insekuriti ka ị na-ebe akwa maka poor turnout ka ọ na ị na-ebe akwa na gịnị mere ọ gift ndị mmadụ nyere ka ị na-ebere akwa gift e nyere na-eti gị akwa ka nghọta ihe na-eti because e nyere m anya fụsa ndị a niile n'ebe a they are all well dressed ụwa nke m fụrụtara arụ dị a ihe niile a m fụsịrị ebe a onye ọbụla na-emegodo ọfụma ihe tego so akwa gịnị ka ị na-ebe ọ na ị na-ebe akwa na their love for you dị overwhelming o nwere crowd n'ọkịta karịrị nke ị nwetago before mgbe ihe na-ebezi gị akwa ihe niile na-abụ job ọlụ ka ọ dị ka ya si n'ụka na Facebook ndị na-eche ya mbịa na update na Facebook ọ na-egbu oge mụ atụ ya one side because o mesigo maka m mesiri gbanye Facebook netwọk a na-akasị onwe so mụ wee n'anya ka mmalụ ọ bụrụ na the Facebook adịgo onidigo updating ka ndị ga-etie ndị nke I want to delete it. Okay, let's go. Don't worry. Onye chọkwala film na live ga-afụ na live na. So, ịma ndị Zion na-abụ ha na-like ịnụ eziokwu. Okay, so you can find me on Facebook now. I'm at on Facebook, okay? Why are you still watching him when you don't like? Oh, you're not watching. Okay, see, maybe join our website. Join our website. On Facebook. I don't know if you get. If you're gonna be alone on Facebook, I got watch here. On a public domain. Ochoti ya na private ya na kaso ndị Zion na watch ya iwepụta ya na Facebook anyị ga watch ya and anyị ga-agba okoside ihe ọ na-eme bụ act of stupidity, religious bigotry and religious fanaticism and religious eluwelu. Ala ga-agba ndị ala nwanne ọ bụ na ịchọ aka anyị fụ rubbish ị na-eme imesia the video ije post ya na your website ya wetana ya na Facebook
itinye na webụsaịtị onye gagide jee na www.zion.org ọfụ the thing anya na-efoli folo ya na-aga eme ị na-aghọta ya na-ekwu ọ dị ka egbu ezigbo mugu afaghị ụba agụ biliv mugu nke gị karịkwara ihe niile a na-akọwa ị na-aghọta ya ịma ihe bụ public domain na ị nidiri dachi ya back to primary school inwekwa se ịma ihe bụ nọ in the public space ihe ọbụla iwepụtara na Facebook isi mmadụ awọchị na are you okay ị na-akpụbara na agba ịṅụjukwuru mmiri ala afọ a na-blọt ọp ị na-blọt onwe gị down onye ihe ọbụla pụta na Facebook awọchị ya Facebook abụọ nne gị onwe ya ọ bụrụ nna gị onwe ya Facebook bụ tinyekwara na ego banye ebe a ọ apụ download ọ na-asa abụ public so ewere your nuisance bata hia isi ma wọchịrị ha gbara na agba ụwara na agba ebe ị na-emela anyị anya ụna ị na-eme anya ụna na gịnị me kedu esi afaghị bụ I am nothing without God ibu mugu with afaghị agodo ibugodu mugu nke bụ you are nothing without God onye isi dị mmụọ ọ na-ekwu ụdị okwu a ma efoziezi ya n'afa I am nothing without God ọha nche abụ ihe a na-agwụ na religion damage unu I am nothing without God gịnị bụ God gịnị bụ gị what is God what is you gịnị bụ God ebu gịnị no but ị kwesịrị ịza ụdị afọ you are nothing without God gịnị bụ I am nothing without God gịnị bụ God gịnị bụ gị get the meaning of God you are a child of God how are you a child of God or God rụra nne gị or God rụra nne gị iji wee bụrụ child of God achọrọ m ịma or God gbasara mmadụ ọkpa ala mmadụ ya ka iji wee bụrụ child of God nne gị ya dị ashamed of you na nna gị mụrụ gị abụzia nna gị must stop calling God the name like that onye bụ God gị na God agbakwa ọkụ ngị nwa na gị na God agbakwa ọkụ because ama m God ị na-ekwu eche na mụ na onye mụ na ya na-ekwu okwu bụ onye dị eligible ama nọọ mugwu nọ na Nigeria ka mụ na ya na-ekwu okwu you are nothing without God then who are you gịnị ka ị bụzi ihe chọọchị dala unu gasasị unu brain you don't know anything mana ị emesị aghọta ya mgbe ị ya aghọta ya sef erichagogo isigo na mmadụ pụọ onye mụrụ your father bụ nna gị nke a ị na-ene anya nna gị bụ ya bụ your father you are a son of your father Jesus na-ekwukwasị am the son of man nke gị obu you are the son of God which God what's the name ihe gburu na ebe a Nigeria bụ God religion church God every day God ihe ọbụla Jesus onwe ezigbo ihe anyị anụ n'ọnụ ụlọ nothing good will ever come out nwa ya ka Ebuka ji ndị a na-ejide ha n'ọrụ etu ahụ ịfụrụ o si eri unu na etu a ka Mbaka si wee rigide ndị be rigide ha wee were ya wee mee establishment niile o mee taa etu a ka Fada Ede si wee rigide ha richaa wee mee establishment niile o mee taa otherwise ebe ka o si nweta the money all from these people etu a kwa ka Ebube Mmụọ Nsọ si rigide ha mepesịa ihe o mepere taa nwee skuul jee tinye nwa gị na skuul ahụ ka nwa m ya kwụnye ụgwọ akwụkwọ dị etu a emesi na God ka emere ya ewere afa God were that name God na-ekwo unu na-eri unu na-ekwo kala unu a na-ekwo nke ekunie kịta ọ na-eme 100 days emekwa 100 days last year mekwa ya 2 years ago mekwa ya 3 years ago
a na-eme 100 days emechakwa 100 days ihe na-akpọ emechakwa 100 days ihe na-eme testimony ka nkụ ndị na-enye testimony erika yotego o wee na-ekpelụ ha ekpele wee na-asị ha na nke a ha bịara na God ga-connect ha to somebody ga-help ha nchetie ebe ọ bụrụ Igbo enwe sense ebe a ka ị ga-anọghọta that na ihe anyị na-ekwu bụ pure jee na ekpere Ebuka na ekpere ha that God will connect them to someone gosi that God enweghị ihe ọ ga-eme God adịghị eme anything ọ ga-connect you to someone onwe God na-connect you to anybody ihe ga-connect you to someone bụ 1 your uprightness 2 if imewu let's say the qualifications also bụ your experience or if you act wu bụ ife ga-connect you to someone a na-enwe ife a na-akpọ recommendation ọ bụ na dị hard working mmadụ adọrọ somewhere na-ekwu good about you ebe a na-ekwu good about you ka ọ ga-adị ime mmadụ agha anọkata etu a nọ na-ebe akpọrọ m the team n'oye company when I don't have experience just because na m onwe a friend to you abụghọ m injinia emeghọ m geology onwe ihe gbasara m to anything mining oil na ndị otie mmadụ abịa connect ya bụ to onye ga-help m obodo ya adịrọ m position to onwe m ọfụma connection abịa nwe experience ọlụ a na m alụ ọrụ a 10 years na m nwee 10 years experience na this job somebody somewhere ga na-ekwu about me na comment somewhere si kpọta onye a na onye a bụ ihe ọ na-eme ọ bụrụ na m gụrụ elect my co-student mana m pụtara with first class ga-anọ somewhere asị nna na that guy waya were ụlọ anya onye a ka ọ waya alụrụ ma ọ n'oge trace ihe niile ebe ọ bụla fault dị kpọọ onye ọ bụ God connect ya ihe connect ya bụ my performance my act God na-akata ọkpọrọ m jee tie ime ebe m dị inexperience ka onye na-enyelụ gị aka onye ga-enye gị ego ka onye ga-enye gị ọrụ onye ga-enye gị ọrụ bụ ọrụ akọ ga-abụzi na-arụ a na-akwụ ụgwọ kwa iwe na-eri nri ọ bụ onye ga-enye gị ego enye gị ego kịta that money before baa gị aka inwesigo a lot of problems bụ na ego a na-abịa kịta ego a esesasịa ị ga-ama 5 million naira mmadụ nyere 2 million naira mmadụ nyere 1 million naira mmadụ nyere ịma ka edimoni si dị esi na akwụrụ ọtọ na-ajụ na enwe ihe mere onye iji ụgwọ 150 onye iji ụgwọ 80,000 onye iji ụgwọ 300 onye esi oke ka ịkwụsịsị ụgwọ a ka ịdị free mgbe ya ejikwụcha ụgwọ a ifụ na ya fọrọ n'aka bụ 50,000 mana ọ bụrụ na onye a nyere gị ọrụ ebe ọ na-akwụ ụtụ 250 a na-akwụ ụtụ 250 iwe well adjust your programs ego a na-abịa iwere ya na-agba na-eji onwe na-asọbisi ndị aka na efu na ihe a dị ọ tọrọ atọ gaba n'iru ọ enyemaka a ka ị nidi mana data ọrụ a ga-enye gị bụ n'ọrụ inwere experience na ya ọ bụrụ na inwe dị experience then they put ogu through ka ije mụọ the thing ije receive tutorials on that thing etuto ọrụ ịpụtazịa iwe bido ọlụba dị ọrụ ọ bụ God na-eme ya anyị ncha niile nwere lọk ihe ya na-ekwu okwu ebe ka lọk nọrọ on your side as I speak to you now anyị ncha niile n'ebe a just malia that na somewhere somehow people are talking about us otu anyị nọ na o nwere ndị nọ somewhere na-ekwu about us o nwere ụbọchị nọ mmadụ akpọ m na phone si na onwe moto gbafee na ọ dị ka moto nọọ mụnwa ka ha na-ediscuss ebe a na-aṅụ mmanya dutere ọsọ mụnwa na-agba moto m dị onye ọbụla ahụbalị amụ so moto gbafee ndị mmadụ asị ọ na-ekwuzi about me si ya na onwere ike ịbụ my friend na mụ na ya na-agba ofu dị moto nọ injinia anọ bịa obodo anyị asị ehe nọzi mụnwa ka a na-ediscuss bịa
nsi okay onye abụ gbakara o ji nọmba m ka o ji kpọọ m na-agwa m ya so even you ị gaghị ama na na-ekwu okwu gị somewhere otu ha nọ na-ekwu okwu gị ka a ga-ekwube okwu gị efeba mmadụ na ntị ewesị onowu Igbo that guy emado na the guy bụkwa onye isi nkụka ma ọ na the guy bụkwa ezigbo mmadụ ma ọ na the guy bụkwa nke a ma ọ bụrụ nke ọzọ a na-ekwu ka a na-ekwu enwere ike ị na-ekwu ka ikwugide onye ya ma na somebody self dey pick interest n'ebe onye ahụ nọ ọ ife imenwu ka eji ekwu about you ọ ife a ga-ebute ma ị ga-agbago ma ị ga-agbatu that's why eji wee need do the right thing leave the rest as you do your best and leave the rest. You are not living it for God. You are not living it for anybody. No, you get you make it no. God, this God. Okay, God will connect you to someone. Why God would you connect you to someone? Why not God will help you direct? That in nature. Why not God? I am a play company. Can somebody can employ indoors? Okay, bro, God. God ga-ejezi je connect ya to somebody tagoro afụ established onwe nke wachi ịta afụfụ from scratch ka iche n'ibi imepe company na-eji isi na-abịa emepe ije mmụọ ka esi alụ biskit ilebe biskit ịmụta ka esi alụ biskit ịrụbịa before you know it employ ya mmadụ na-abụ ịnọ ise isi company ga na-agbago God nyegwu company nke gị oge ji ya connect to somebody a na-agbago na enwe ihe God na-eme ọ bụrụ na enwere anything na-akpọ God ọ karịa bụ consciousness God ị na-eche ka ije ka o nyere gị aka ọ ga-ebu God ahụ mmụọ ahụ nọ gị n'ime ebu God enweghị any God anywhere all the spirit that dwells in you, the spirit that makes you, the spirit that moves you, that motivates you, that is the God. So ọ bụrụ na spirit ya anọ ị ga-anọ ọ spirit a abụghị you are that thing is you are that thing. And I say without it you are nobody. Keke bụ without it n'ihi na-ekwu okwu na-ede ndụ nna afụghị anya bụ that thing. So that's why you were a living God. Any other thing anywhere is not living. They say living God, no living God, living God. This is the living God. And whether any other God, na bronca. More anafuanya nyadeha. More inafuanya nyadeha. So he decided he's able to evil spirit, evil spirit, Chibo Holy Spirit. Never. Ewelu church ada agasasi unu brain iche na onwere mmụọ nọ somewhere mmụọ ọbụla mmago by name mmụọ ọbụla mmago nọ n'ime ebe ọ nọ ebe ọ maa gị eduro connected to it. Onye na-eri unu because normal na Nigeria na ụmụ mugu ka nkụ onye kunigwe ome kwongro pastor nke na-ewepụtakwa isi na nke afọ ya ha ka gị efuru that pastor ka nke ọrụ unu ọ bụrụ ụlọ ka mma mụrụ m onye nne one pastor na-eme o nwere ka ọkpịa ya dị o nwere ka o si aga ije ma afọ ya dọọla adọọrụ ụlọ ma that pastor ụbọchị m ga-ewepụta okwu nke ya fọrọ bụrụ mana achọ nke ị na-afọ ya m ga-agwa unu onye ọbụla afọ ya dị like that m ga-agwa unu ana m ewepụta time ka investigate that man. Afọ ahụ ifuru abụrụ ọdịnarị ọ na-abụ onye megide talk na do check ya that man. Ọ bụrụ na nwoke ebigo South Africa achọ m check ya na nwoke ahụ ọ bụrụ na obigo South Africa mgbe aka m ga-agwa unu ya afọ ya ji wee dị like that. Aka ji si na mmemme investigation about that man ka mmanụ background ya afụgo nya mana acha m take ya serious ife dọtala attention ma ebe ọ nọ bụ afọ ya. You got that particular afọ onye ọbụla afọ ya dị like that m ga-agba gị afọ ya ji wee dị na so ka ndebegoro case achọrọ m ka mkpọta attention. So pastor nke pụta ọkọtu nke were afa Jisos rie uru
mụnwa na-ada eje ụka nwụọna nke nwa na-eje ụka ị kana mbụrụ ezigbo mmadụ ị kana nwee ezigbo obi efu dat na ada eji ụka ama onye ọma ndị China ada eje ụka ha bụ ezigbo mmadụ ịchọọ visa taa enye gị visa mee Naijiria obodo ọkụ mmụọ chọọ visa Naijiria ịnata Naijiria ka ịma proses ị ga-aga Naijiria na-aka ụka bụrụ religion n'isi na ndị China ahụ na-ekpere ekwensu na-ekpere ajọ mmụọ gị na ha onye ekara dị advanced gị na ha onye ekara ba uru n'ụwa asị the whole world kịta between China and Nigeria ke ndị a ga-crotch from the surface of the earth nwanne m ke ndị ọ dị ka asị crotch kedu ndị a ga-crotch ọ ka ị were ya ọ ka mma ka igwe onwe gị eziokwu ade determine your good heart how good it is how well by your religion. Nigeria bụ the worst place to go and Nigeria nwere the worst spirit and Nigeria na-asịgbu onwe ha na-asị ije na China as long as iji akwụkwọ ha gosi na ebe onye China no discrimination a na-enye onye ọbụla equal treatment iwetago mana Nigeria ebe a ọ na ndị a bụ north ndị a bụ south iruo na nke ndị south west ofe mmanụ anyị nwe ọma jokwute ọma omi ndị nke a bụ ndị nke urobo ndị nke we no like each other we cannot because even ụka niile a ma Muslim niile a ihe niile a no ihe niile a destroy as human beings ị bịa na south east nwa ndị Zion na-afụ onwe ha na ha dị special ndị chosen na-afụ onwe ha na ha dị special ihe tu ha ncha niile Anglican na-afụ onwe ha Catholic na-afụ onwe ha efu na-agbara n'ibe efu ife njiwesị na ihe niile abụ rubbish ihe niile abụ total nonsense mmadụ a na-agbagharị na ọ na-achọ God mana God a bụ gị nwa na onwe gị gịnị ka ị na-achọ onwe gị ka ị na-achọ efu na ị were God asị onye afichi ya na trash can ịpụta ka normal human being gị na mmadụ ibe ga mee business interact ya mmadụ n'ụlọ bụ nwanne you can now work together mana ihe afajuru gị n'isi Zion we fly ọ bụzi ya we move no we fly na-eme onye isi gị ka ọ na-eme anyị na dị ka igbo afịfịa ya ekpofu wute ego ya niile na ka ọ na-aka nka n'ike okorobịa dịka ya mma ekwesịrị m ịtọ Ebuka atọ anadị chọọ na ntọ na Ebuka abụshio na ntọ na Ebuka mee ka ọ na-aka nka n'ike wite ego ya niile so ọ nọ n'afụfụ obodo abaghị na obodo abụ ọkụ mmụọ onwe onye nọ n'obodo a gasị gị na ya nọrọ n'ọkụ mmụọ ọkụ mmụọ a na-agbaghị na Baịbụl oge ihe a bụ fiction original ọkụ mmụọ bụ Nigeria ọsọ gị jide ego asị ọ ga-asị na Nigeria nọ n'ọkụ mmụọ ịbụrụ ndị ọkụ mmụọ nke ha ka afụ ụfụ na ahụ bụ ndị ji ego ịghọtago onye ji ego kara nọ n'ọkụ mmụọ nyanwa wite ego ya niile ọ na-eme fasting ị na-eme fasting imechaa ya ka Nigeria change from wicked country to a blessed country merciful country ka ọ gịnị achọrọ m ịghọta fasting ị na-eme ọ imechaa ya ka exchange rate gbatuo imesịa ya ka ewechighata subsidy ọ imechaa ya ka Tinubu kwapụ n'ọfịs ka emesịa ya ka e create more companies that will create jobs ka emesịa ya ka insecurity end ya imesịa fasting kịta wee nụta nwaanyị ọ bụ imesịa fasting gị na-echenjie fasting ị na-eme bụrụ ka gịnị mee nwanne m nọsi ike na Philippines anyị nọ dị anyị ebe a bụ ọkụ mmụọ I swear mgbe ahụ ka m si nọ nkịta sef ị na-emere m ebere ị nọ n'obodo a dị izi imego na spend na fuel chiso fuel
a liter of fuel dị above 1,000 something, before I agba 1,300 a liter. Iwe na V8 n'anya V6 ifu ego na ya na ọ bụ ịzụ ọtụrọtụ woo 2 liters apụ ị na-eri nri na-akwụ ụgwọ ọkụ ọkwa ịnọ ka oke nwa nọ n'ebe ihe a na-akwụ n'ụgwọ ọkụ na ya kwuru less than 200,000 n'ụgwọ ọkụ. Etu a ka esi enweta biya n'obodo a ga-eme ekichi ọ na 1 naira afọ agha n'aka onye a bụ a living hell. Ije ụka na-akọrọ rubbish, ihe ọbụla a na-akọrọ ọgụ si na-enwe heaven na hell na-abụrụ nke a na-agwa gị is total lies. Gwa Baịbụl agwa pastọ na mos ya na ọ bụ elaya. Hell ọ na-ekwu okwu ya bụ nke ọ na-adịrọ shọ kemgbe God na-ekewa mgbe aha edere na Baịbụl na-eke n'ụwa ebee ka ị nụrụ na okere hell? Hell ị na-anụ bụ na New Testament ebutego a new pattern, a new format. How can a loving father jeje create ya ụmụ ya bụ ya atụ ha n'ọkụ? Inunugo dị aka same Bible si ma mmadụ ọ ga-ana nna ya azụ nna ya nye ya agwọ ya ga-eji mana ya bụ nonsense. Ihe dị na a na-akụziri ya ebe a rubbish na-eji nweziri ebe ya kpọrọ hell. And ka efuzie the distance between heaven and hell na according to Bible. Lazarus nwụrụ jebe heaven, rich man anwụọ jebe hell. Rich man wee nọrọ na hell wee n'anya wee fụ onye nke which means that the distance adịrọ far. So the distance between heaven and hell dịkwa na maka ya na ya na-akpa nkata. O wee sị ya biko n'ọka onye zieri ya ewesị ya mba na onye eje ndị nke a nọ n'ụwa na o nwere ndị ka n'ebe ahụ ha ji ezibe the distance is between heaven and hell no between Ghana and Nigeria, because onye nọ na Ghana ka onye nọ Nigeria mma eche mama na-ekwu eziokwu bai moto jee Ghana esi onye nọ na onye Nigeria nọ na Ghana si anata Nigeria ịgba ma ekwena onwe obodo ị ga-eji ya compare Nigeria bụ ọkụ mmụọ. Onye ọbụla pụrụ ebe a doesn't want to come back. Kwa nwanne anyị sị ya nọ Philippines, I don't want to come back. Onwe onye pụrụ na-achị ichigata azụ. Nwanne m obodo ahụ ị nọ gwa onwe gị eziokwu ka ị na-ejeta ụka onwenugo pastọ onye ọcha efuru ka aka katara ụkọ sị na ya na-eme deliverance. Enunu gị ya nọ ebe a sị ka eme deliverance service. Ndị mmadụ pụta ka ọ kpere ha ekpere emetụghị aka ịda ị na-anụ ya. Enunu gị ancestral spirit dị ancestral causes. Enunu gị ya enunugo ebe onye ọcha kpọrọ onwe ya pastọ na-agwa gị about ancestral causes. Gwago na ya na-enye gị nsogbu. So ancestral causes bụ sa ebe a ụmụ ndị otu a ji nwayọ wee dozie the thing ka wee na-anata gị ego ka wee kpọọ ha bịa for family liberation. Nedo onye na-abịa liberate family nke o si na ya pụta ebe ka o liberate n'ebele ya family o si na ya pụta how far ejugo emego background check n'isi that your pastor. Ebuka obi a na-emere gị ha nne ya ọ bụ onye nne ochie ọzọ ejuga esi ya ọfụma na na-ezuzugharịsị ajọ mmụọ na n'obodo oyibo ebe a ka ọ bịara atụ n'obiri ya kpata na ancestor otu ya na ibibe bicha na ebuo ụmụ gị ọnụ wee nwụọ ya kpata na ancestral cause adapụ apụ. Ancestor gị bichara ndochi nwụrụ buo your generation ọnụ ya bụ cause ahụ si from your ancestors ị na-atara afọ na ancestor gị bibire ndụ bicha jezuo ohi atụrụ gbuo mmadụ gbuo nwaanyị dị ime mee ihe ọjọọ dị iche iche. Ọnya kpatara your family ji wee na-ata afọ na ọkwa ya ụmụ ewu ụmụ idiot. Agbara m n'obodo a ihe kwesịrị obodo a bụ abịa ajọ spikiri kpụrụ mmadụ na mụọ fuel ebe a suo ebe a niile ọkụ kpochapụrụ katapila kporo iri na chụọ ofu mmiri fuel ya fil
eje wekọta enye chibata ndị a nụnwa gbaa ha ezigbo ọgwụ nya anya na-enye ha ọgwụ ndị ala gbagide ha ọgwụ agbagide ha ọgwụ ha echefuo onwe ha eluzuo memori ha luzuo memori ha ka ihe ochie niile pụọ ogozie eri ya charị ọ na-abịa ka deja vu agba onye ọbụla ọgwụ a na-agba onye ọbụla ọgwụ ndị ala na-enye ha ezigbo ọgwụ ka a mara ma ihe niile afajuru ya n'isi ọhịa apụ ewee tichie ihe ọfụ etu esi akụziri anyị ONE1TWO etu a ka a ga-esi bido na ntaaka wee kụzibiri anyị ihe dị na teknọlọji onye ọbụla afro kwuru okwu ba mgbe afọzie bụ ejide egbukasị agụ chiripas oje wee na warehouse ka ọ ya bụ onwe ndị n'idiri ma ukwu mmadụ ma ọkpa mmadụ si ebe a na-elesi ya agwa m na ọ bụ na mụ nọ mgbe a na-eme slave trade mma bụ slave merchant mụ na ndị ọcha ya na-alụ kọntena ha jọs bubatara m kọntena na-ele olu mmadụ na-ebubu maka ụmụ idiot karị ụmụ anụmanụ ka nkụ nwanne m efu nwaanyị ebe a nụrụ nwaanyị isi kpakọrọ ọnụ ebe a ọka nke nọ ebe a dịlo ya ihe niile nọ ebe a bụ si finish obodo a bụrụ ya ọnụ I'm telling you ọ ya kpatara nna dịka na otu ọnụ na ụfọdụ na-asị m na amụ ya ebe ịkwụ akwụ mgbanwe na nna dịka na otu ọnụ na o nwere okwu oyi ekwuo okwute nsị a nna efu nke a sha o nwekwe nke oyi ekwuo si o nwe ụfọdụ ihe o kwuru n'ọnụ ya gbasara ndị be anyị bụ pịọ ndị abụrụ ọnụ ka nkụ ebe a ya ịbụ ọnụ okwu na brain ha dị scattered ha wee chere na God ga-achịkọnwu ya ya kpatara ihe ọbụla ị nara ha in the name of God ị anataghị ya ịgwa ha na program ga-ebido 3 o'clock ha ga-akpọchi shop ha by 1:30 sị na ha nwere program gwazienụ mgbe ahịa ji eset ụnụcha niile ekuri ejebe n'ụlọ ụka jebe na ụlọ program eru ebe a gbasa ewee set ba ngwa egwu oge eji setịcha ngwa egwu wee mee tiu chera nwere microphone ya tiu hello tiu a ga-eme tiu 40 minutes oge eji mechi ihe niile a 6 o'clock iwee fụ ụmụ agbọghọbịa anụ na-adịghị ọdụ n'ike oyiri ogologo gaanụ gbachiri ya n'elu tepe ọda mee ka ọ wee bụrụ nọsista buru sahara jak n'ahịa elu Jizọs aka na-agba ya ihe ofu brọda na-agba akwụra n'olu otu ibe ezi nke na-erechi brọda ọ chọpụcha na one side ọfụrụ ego o ji echenji ọ nke ọ na-amaneji ọpọlichukwu ya tọkọ amụ agba one side nke ka njọrọ a na-ebu ogbe amụ ebuekwa ndị brọda ekwekwara ka ha bịa nwanne nwaanyị nso nwanne nwaanyị si ha na brọda iwuru ọla ikuchisicha ihe ndị a na-ebu n'amụ nene ha onye na-afọ na-enene ndị brọda amụ ha na-ebu ajọ ibu onye akpatara n'elu ogbe ahụ na sista ha na-asị brọda na-enye anya na amụ ahụ na-enwere oke ike ara ha na-ala onwe ha ndị kwaya na-ala onwe ha ndị yut na-ala onwe ha ndị ihe ha na-ala bụ mkpi lakasara ala ka ijiji pịambra elu ha na-agbanwe within themselves ihe ama na onye nke across ọ na bandịrị na-ala nke onye ndị ọjọọ ọbasị okwofu pastọ na ọnịcha nke ya na nwaanyị onye ọmụ 70 ọsị ọkpọrọ nwunye gị ọdịnekọta ọkrọs onye a na-eme krọs marieji ọkpọrọ nwunye gị ọsị ya sorozie nwoke a ọkpọrọ nwunye onye nke ọkpọ na ya bụ jos nọọ ndị chọrọ ịkpacha onwe ha anya na-eme nzuzu
the other day, say that in the church, they got rich people there. My name for an intelligent person, no. I can't never get steady. Here, what that time, study here and now. Yeah, for a smart person, no. Only the 65 years, or say, we only day 30 something years, and I'm not where daddy. If I got the one, you're not on your brain, mom, daddy. Did you attack me? Will I can do because I say this? Isn't that there with sense? So we can have a happy afford on a happy academy. God, they can Elijah. My life is the photo in there. Photo from Bukwa and Kessel. Yet, I see no attack and the ad. And your child, Yaka has Celestia those pictures. You make a Hawani and says, yeah, one cat, St. Peter, St. John. Sentinka. If you get you want to hear in Abosas, you will keep in the Middle East if you have John, Matthew, Matthias, they never draw, they need a good fiction. And you cannot translate a name. And that translate after translate. Chukwood is Chukwood. And then a translation. Also, I cannot translate after. On your chaputana, you see what's your name? Or say my name is Morgan. If you say what is the meaning of Morgan? Here I can get on China. Manoya bike here, you have here. Or tobacco is here translate good affair within Yama, wherever you in English. Come where Bruno the perfect. Born India, joy affair, call one. If born China, joy affair, second affair, blue. One side, when Hong, Li Wong Wu, Wu Shen Hua, upon our yes week. I joy Alpha Kita, Alphago Bungo Zika, every Alphago blessing. Alpha getting to you, I can't be a son to you, say no praise. Alphago praise. And it's yes. You know who we help to you. You are confidence. Can wear your name to Afam Bobi. If you are from Afam Solomon, and maybe fellow. As it stands now, to tell somebody Afam Solomon, and maybe fellow. You can't be sure I have an Afam Bobi. When I was still in church, there, maybe, if you are from Mugagana family Solomon, Macanem and baptism. Njezi Benje Paka, Lucio Momolumri, Namirican or Yemori $1 Naza today. But as you were an family, or not, they look at a Pokafan and Wankita, Manabra and Solomon, Benja Robo Lumrindoka, Manema. Na Solomon afa omaka iwe Solomon mi oba fande ba obra fande ba yendem na nji ba mi abo maka ina anuru na Solomon mgbe nwa abo a wise king. Meanwhile obukwa Solomon ka na akpo ebe ahụ ha ga-use good the translation afia original name ya ịbịa kwa ya ndị na-akpọkwa Salome enwe nke a na-akpọ Salomon Kalu, akwa gị abụ Salomon Kalu. Ọgụfụ a ije na Russia na akpọkwa efukwa ka o si wee ije na Greece akpọọlụ ya efukwa ka ha si akpọ ya etu a ka esi nwee Yakubu ọkwa ya bụ Jacob, Mahmud, Muhammad. Jee na English ya ka ị mara ihe ọ pụtara. Ndị a na-aza nke ha, ndị a na-aza nke ha. Why na-akpọ amụ Solomon na original dị etu ahụ ọ dị. So ke ka m mesiri proud na showcase that name. Epụta ebe ndị mmadụ nọ ịza anya che na ka onye ọbụla nụrụ na ị na-aza English name mana original. Ebe ndị South Africa ha rejected ya. Ọ bụ na ibiri South Africa malụ their story, ha rejected ụmụ ya. Most afọ ha ya na-afụsị ụfọdụ agba afa ha English name ha ọ nọcha ji aka na-enye ha dị name.
ụbọchị a ga-enye ID ọdecha ga-afọ like oderi gị ebe a ka m na-agwa gị na mgbe m fụrụ ID my woman afia bụrụ Millicent njụọ ya si ya nsi afọ ga ọ bụ Millicent ọsị m onye bụ Millicent n'afịa bụ NEO nya NEO bụ afịa mana afụrụ m Millicent ọsị na ọ bụghị ya nọ na Home Affairs ka ede ya nwere ị na-afụ ndị South ma ha bịa bọọlụ ihe na-afụsịrị ka teko taa bụ ntembu afa ha ka ha na-aza nke a anyị ga-eje na Tony Solo Mark anyị si ya na-eluzu identity anyị nwa obere anyị na-eluzu our identity ebe anyị na-achụkụ European nonsense nke afọ nke Ọnịcha Chike Obi the mathematics guru ọkwa afịa bụ Chike Obi ọ stọpụrụ ya Chimamanda Adichie afịa ọ stọpụrụ ya afịa dịrị stọpa Ngozi Okonjo Iweala ọ stọpụrụ ya you don't stop her afa your name cannot stop you your name cannot be a barrier o nwere onye Russia ọbịa osiri Russia kolo whisky onye ya adịrị asakata ịgakata afa mgbe ụfọdụ onye ekweghị ọkpụ ha na-ederi ihe ebe a ha na-azị ya Michael Obi mara afịa abụkwa Michael ewebe problem from Michael edekwa Michael ọ bụrụ na ọ jiri ebe asụsụ deri ya Ndubuisi ya na mmadụ ya na-aka ịkọ ịdị na-abụ corruption ndị ọcha tiri anyị n'ahụ anyị na-afụ onwe anyị na anyị dị inferior. That's why nke nwa ji na amụrụ nọ gị bụ a living God iche na onwere God ọzọ nọ somewhere ọ nke nwa anytime ị chọrọ ị consult God ịfụ na ị na-aba within yourself ana mgbe ị na-agwa onwe gị okwu that word ahụ ị na-agwa okwu ọ bụrụ na ị mara na editu ọ bụrụ na ị mara na editu ka m mee ya ka ị ghọta na editu so ị na-communicate to the other half kpata na idina ana n'abalị lahụ ụla efukwa the other side of you ka ọ na-art somewhere ọkwa mmadụ na-eri nri na nla si erizina nri na nlọ ọ bụghị physical body ka ijiri dị nri nwaanyị mmadụ ga-eji wee na-asị gị erizina ya ọ bụrụ na ọ nwe anyị n'ime ọ bụrụ na nke ahụ iri with that your spirit ebe a ọ bụrụ na o nwere ike imegha affect ebe a ọ na ịghọta na enweziri affect that na nke ahụ the real so na most times nọ ya ka ị na-communicate to mgbe mmadụ onye ga-epreach ziri that your other self na-apụta na nlọ ọkwa ịma na gị nwa na nlọ a onye na-epreach ri that one ifunugo nke ahụ ebe a na-ezi ozi ọma ifunugo ebe a kpọkọnụrụ ha nọrọ si a na-ezighị ozi ọma emena nke ifunugo ọkwa ngị be ya ọkwa ngị nwa ya na-editu ikwetego na iwere another side of you enwe another part of you and na that side ada measure time because onwe na ọka isi lọcha nlọpụta si na ihe a mere n'ụtụtụ na nlọ ma ọ nọ n'ehihie ma ọ na nlọ n'abalị ihe ama na nlọ ọbụla mgbe ụfọdụ ọ na-agba ọchịchị ị ga-ama na ndị mmadụ nọ hia hiri nne mana onwe onye efuru face ya soso ofu onye ka ị nwere ike ịma iteta ole si ma na-efuru onye dị one na nlọ what about the whole crowd efuru ebe ahụ nwe onye ọzọ ịma nwe onye ọzọ ịma mana ịma na mmadụ ri nne na dat nlọ mana onwe afọ esi ipigide ị ga-echeki the time ihe a mere jụọ onye ọbụla si na koma pụta how long ka ọ ma ọ nọ ọma how long ọ nọ gị nwa rụrụ nlọ o nwere mgbasị ihe esi na di naanị onye eru 2 minutes iji wee dozuo off mmadụ pụta ajụọ ịkọ ọ bụrụ icheta ihe mere na nlọ a ịkọ dị akụkọ ịfụ na ihe ahụ mere na nlọ a mere for a long period of time but not just 2 minutes so that side ada check time enwero time dia
Ihe ji nweta time ebe because of anụ arụ limitri. In the spiritual realm, enwere ya time. Oya ka eji wee sị na-asị na 1000 years n'anya Chineke nwere ike ịbụ just a minute. Ya a na-agwa gị nwazi na onweghi ụmụalụ na ị ga-alụnwu ụlọ under 5 seconds. Iwere anya bido na scratch ruo ụlọ elu na-afụji ụlọ elu anya kpọọ ya nke gị. Ị ga-eji mụ 5 seconds na mmụọ kịta virus fia efu ka ị gara Asaba, fụ ka ị gara Ọrịa, fụ ka ị nweta ogbo na Lagos under fiam iruo na Lagos na as we speak na ị ga-ebe m fam iruo na village gị fụ mmadụ fụ mpa gị kene ha kpọpe gate si adịghị na-abịa jee na-abịa dọna na ṅụọ mmanya kene me muvuo jee buru akwụna ala akwụna ozọba moto fiam iruo na Lagos under 1 second ichekisi gị ya. So in the spirit enwere ya time ị ka menwe anything ị ga-eme. So nke bụ original life ọ nke abụrụ gị nọ na-akọ nkịta ka ọ bụ nke niile eme na spirit. Nke dị sure bụ your original life now. Ebe ị nwere ike ịlọ nlọ na art that side. Ị dọrọkwa side ya nke a na-eme nke na-eme nke bụzi original life gị. Ka ihe iji ata onwe gị afọ ihe na-amarọ ị na-akọghị eburu brain gị paaki ahụ one side. Ị nwezi ike ịnọjụ onwe gị ajụjụ what is happening? Which one is your original life? Ebe pastọ ga-anọ wee na-asị onye nwa na-ajụ mmadụ ajụjụ onye wee na-asị na ya hapụ onye a na ọya bụ spirit na ọya ji onye a na ọya nwere nke a mee nke a na-asị ya come out. Ihe niile e mere come out one ka ifugoro datin ka ihe a come out a na-afụ ya ka ọ na-apụ. Ngene bụ ihe ahụ si ya come out a na-eri unu na na-ezuzugharị come out. Ngene ka ị na-asị come out a jee gwa nne gị jekwu nne gị na village jee sikwa ya come out ka nne gị ya na n'ime ọ na n'ime nna gị dada gị bụ your grandma jee mee ihe a come out. Ụmụ anụmanụ na-enwe nke ahụ kedu ihe ọ si ya come out a na-ata idighị ọrụ na-ata idighị onwe ihe ịma ụmụ ewu asịghị soro ebe isoro asịghị weta nke weta as long as akpara afa God onwe ofu ihe ịma empty skulls nyakaba ji wee bụrụ breeding ground na ụmụ anụmanụ anyị abịa na-eteki advantage unu na-anakọla unu ego God taa ya Jizọs ya were Jizọs ka ị kpọchara Jizọs a gịnị eje n'ụlọ ụka kidnapụọ pastọ Jesu ka eje na ya ji ikpe ekpere ekidnapụọ ya. Ebe ka power of Jesus ahụ on the last day ọ ga-ejide m ụgwọ kwụọ m ụgwọ ma ọ bụkwa nke last day a na-akọ ụdịrị aka ahụ ọ na-eche gị on the last day. Ke mbọsị bụ last day? Last day bụ ụbọchị ịnwụ ọrụ ya kulo ndị ahụ ọkwa ọma mbido egwu from ka ọma njedebe egwu from mbido so ọma bụ failure. Ọ kwesịrị ịma na ị ga-abụ failure. Gịnị ka a na-eprichizi? A na-eprichi gị ọnwa ka e wee convert gị to ihe ahụ bụ respect ka ọ bụrụ your end. Nya ka onye ọzọ wepụtara time ya na-atara gị afụfụ. Onye ahụ amakwa end nke ya. Onye ahụ na-ekwugheri ihe amakwa end nke ya. Ọ maba etu esi ya end up. Mana ọ na-abịa ịgwa ka ọ wụọ ọnụ ọ against your ending ma ọ wụọ ọnụ ba nne a na-akọgheri. God ma your ending from the beginning. Ọ ma na ị ga-end miserably. Onye mere ka that misery dị? Ọ bụrụ na ọ chọọ ka end ya miserably, why na o ji ya n'oge ekwu ipu oge etu ọ chọrọ ka ị dị? Just ọ chọrọ ka ịtagide afụfụ. These girls ụfọdụ na-agba akwụna today never planned na fa ga-agba akwụna. Ụfọdụ jiri first time ha jiri akwụna ka ha butere ọya gburu ha today. Why na God malụ your beginning, malụ your ending? Why no create an enabling environment for you to bring you to that expected end? So ihe ọbụla efuru were ya know your God ahụ ị na-agbagharị nya debere gị na that condition. Ọ chọrọ ka ị nwụọ ka ị taa afụfụ ka ị na-ekpeziri ekpere. Ị na-achọzi ka ị convince ya nya overturn or judgment o debegoro n'isi gị
onye kechara ahụ jee kezie ya trouble maker ga na-enye gị nsogbu ọ ma na trouble maker o megbu ihe dị na ya o were ya debere gị ị na-atazi afụ na-ebu ọnụ na-ayọzi ya Chukwu kpọkwa agha ọkụ obi idiot izuzuru were ndụ gị nye Jizọs onye nyere ndụ ị na-enwe problem ị ya akpọnwụ ya ite ọnụzie ebule ebube Satan everywhere life wunye Jizọs as an insurance company inwe nsogbu ma na dị ọma na-ejiri ọgha ọfụma anyị were super ego tinye coach n'aka amoduchua igbo anyị ma many times o coach goro super ego n'ụwa a nakata efe ilu oke akpọgodo onye ọcha ejiri kpọta Westerhoff ka abịa Bonfrijo ofinishie ewetara anyị Bora Milutinovic enwere nke ọcha ahịa kpọtara anyị 97 nke n'afịa enwere onye ọcha na-eyikarị white mgbe ọ dị slim akpọta ya ọkwa asa aka ya amoduchu ebe were kpọọ amodu ma na-ejigidekwa akpọtakwa ofu onye ọcha achụkwa onye ọcha amodu etigata amodu a ọ bụ ọ meziri ike gwụziri ewere kọst na ego abụọ ọ bụrụ na onye nyere ya life bụ Jizọs edoghị anya na ọ na-agba na-eji ọfụma one ọ na-protect him from danger ịdịrọ sure na accident mee na ya apụta ị narị ya ndụ ya ọ bụrụ a good manager mmadụ anya were ihe dị ka ọ gị makwa ya na-ekwu bụ ndụ owuru substitute life enwe duplicate dị afọ ị na-achọ inye ya mmadụ onwe mmụọ ị na-enye ya ị ga-agba dị mmụọ adịghị ya mmụọ inwe problem kpọba dị mmụọ blame it on the mmụọ no out of incompetence ya kpatara ya jụ ebe stop calling the devil so devil nwere ike ịgbawanwu Jizọs aka mebie ihe dị ya n'aka tinyere udo ma na-asị ife etinye ngị bagụ n'ọnụ ekwensu ga-emetụ ya aka ife etinye ngị bagụ n'ọnụ ama na onye ilo ga-emetụ ọ bụ onye ilo metụrụ ya aka onye ilo metụrụ ya aka na ụgbawa agụ ahụ ọnụ narị adatin gbuo nwe ya ifu na Jizọs enwe power ọ dị powerless before Satan ma ọ bụrụ na Satan na-eme exist ọ bụrụ na devil na-eme exist ọ dị powerful abụtara mgbe a na-asị Illuminati ọga Nigeria as it stands ihe niile nọ na Zion today ha dị 300 enye ha free ticket to Illuminati I swear nwezi onye ya fụ ebe ha nche niile ga-abụ Illuminati etu anyị si wee nụkwa ahụ ị na-anụ etu anyị si nụ maka Illuminati onye kpata ha n'ego asị nọ Illuminati ị na-eme ebe musician na-eme ọfụma asị nọ Illuminati enwere mgbe asị na Davido bụ Illuminati igbu ihe niile a na-eme ọfụma Illuminati ọgụbagwu anyị agụ na mfụ free ticket ịbata Illuminati ọ ga mba abanye kọmiti onwe m ndị a ana m afụcha ebe a na-eji ọzọ nye ebe a na-alụ agwụ onye na-abụ Jos ka a na-akọpesị ma nke na-adịghị eme exist ma nke na-eme exist Jos na-akọ nnọọ akụkọ gwana Ebuka aje kpụọ afụ ọnụ kpụọ isi ya ịghọtago na mgbe David nọ na Baịbụl ka nkụzieri ya ya ma na Baịbụl Jos na-eme onwe ya onye isi ndị ala oge David jeela nwunye mmadụ nwaanyị a na-akpọ Becheba nwunye Uraya ọladị woman nwaanyị adị ime gwa ya na ya misi period ọ na-agwa ya ka ya eme nwaanyị na-agwa ya na ya misikwa period amakwa ya eme wee David wee sị ya na nsogbu adịrọ wee zie si kpọnata Uraya from war front maka na Israel nwere war akpọnata Uraya ọsị Uraya nakwu ya na anụ ụlọ ka o jezuo ike Uraya nara obi ya a na-eme expect ka ọ na-ala nwunye ya Uraya ekwe emetụ nwunye ya aka nwaanyị akpọkwa David na-akpọ ya na fon si ya na nwoke ekwekwa atị ya
ọ sị ya gịnị ọ sị na ọkwa adị ya si oke ọkpọ ụraya gbagote na ọjụbụ ụraya ka ihe na-emezu ụraya sị ya na onweghị ka kọntrị ya ga-esi nọrọ na wọ ka ya bịa hia na-enwe plejọ wit nwunye ya na-ada eme ya David asị ọkụ ya sị ya David asị ya na nsogbu adịrọ David wee kpọọ kọmanda ka afa that commander get to the Yahoo ọ dị ka Abaija David wee gbaje to the Yahoo wee sị ya ọ bụ ife ga-eme ọkwaọfụ na ọkaigwe n'ihube ọkaigwe ya welụ mapa aja etinye n'ihu ebe a ka ndị amị gori ya n'elu ewe were aja etinye n'ihu ebe a mgbọsị ọgụ dị ya ọkụ dị ụba ewe pịa ya pịagbuo ya ime a na nwụọ dị ya yes nọ ififere ka ọ ga-abụrụ ya so emebezie afụzie na nwaanyị dị n'ime a na-afụzi ya nọ windo iyetago so king decide ya ka ọ nyere ya aka wee sizie nwaanyị ya gbagote otu a ka bịa echeba si gbagote mana ya mere bịa echeba ma mma efu nwaanyị ya mgbe a taa ị na-ene nwaanyị anyị ị na-eko sisọgharị ya goro obugha ya na idis ọ ebe ọ na-agwụ ahụ ka David nyobere anya wee fụ nwaanyị na batrum o ji binọkụla wee nyobe wee nyokwuo nwaanyị wee si otu ọrịa ya da ewee kpọgotere ya nwaanyị o wee buru nwaanyị wee tigbogide nwaanyị wee mụọrọ ya nwa afta ka nwaanyị a mụsịrị David nwa ha na-aba na-azụsị dị nwa azụgidezie dị nwa one day dị nwa wee yaba arụ meanwhile abịago bịa bụ ori amụma wee na-asị ya na o nwere onye nwere igwe ewu na atụrụ na ibe niile mana ọ rapụrụ nke a wee jee nwere nke onye nwere osisi ofu wee were ewu ya wee jee mee nke a David a na-aba gbaka gịnị asị onye mere ụdị ya gịnị ka ya ọsị to God na a ga-egbufu onye a nwaanyị asị ya nọ ngịnwa na ị nwere ihe niile ebe a mana nwunye mmadụ ibe David ebe gịnị ka ya eme ewegbu ya na nwa ahụ ga-etipịa from that day the na-ewe wute David nwaanyị abazie arụ David adịghị eri nri ọ da-aṅụzi mmanya ịgbago ọ na-ewutezi ya ihe o mee so ọkwe ha akpụ isi ọkpụ ha afụ ọnụ David ekwe eje salon n'ochevie anyị na-enyekwa David asa nna anyị na-achọzikwa iwe Ebuka Obi anaghị ka Ebuka Obi tọnụ ka aghọkwa David ebe ahụ ya tara ịma ya gbara m n'usoro ihe tega ịgbara okwu na-afụ ụzọ ka agba ya ọkụ she wants to eat. Diamond, you want to eat? I'm coming to go and buy food for her. Imam gwa bịa gbanye ọrụ m ọkụ ahụ. Na gịnị mee? Okay. So David ebe akpụ isi ọkwa akpụ afụ ọnụ the same thing ka Ebuka na-anya na aka ọ dị ka David mana David mere ya nwere reason o ji wee mee ya David wee nọkọtasịa na ya bụ ihe nwa ya kata arụ even ewetara ya nri ọ dị o nwere one woman n'obodo a nwa ya na-eme barbecue eje bute barbecue nwaanyị a David adị na oye David ya eri parfait si ha bịa ka eje kwughị akị ka irie David si ya eri akị nna ka e na-eme mgba ka akpagharịa mba David amasịra n'egbu nọ ya ka o megide one day nwa a nwụrụ ozugbo dị palace guy bịa o wee bịakwute David ebe ọ nọ wee sị ya na David asị ya ka ihe ọ
o wee nwe ife ọ bụ egwu agụ ya nwa nwụọ na asị ya na nwa nwụọ na ọsị na ya nwa na ebe ọ bụ na nwa mesị nwụọ n'udo o wee kunye wee sị kpọọ ọrịa ndị na-akpụ isi akpọ ọrịa ezigbo ụba ma enwe dị gaghị abịa wee nche ebube kpụgide disman isi kpụsịa ya nwoke na ma David ma ezigbo mma amụba na ụlọ ama anụ David ifu David nwoke otu ogologo dịcha ife ogbu amụ David efu ya bụ n'osutu ya David bụ mọzụlụ David wee je sasịa arụ bụ ezigbo pef isi mi ya nke ka ọ na-agbadata David debe n'ivi atesịa wee isi mi ya nke gbazuo buo ọgọdọ ị na-ene nwoke ọbahụ nwaanyị a n'abalị a na ya ya taa bụ ntagbo osisi si supe akpọ DJ a na-esi hype man esi one side si David the only man ọ na-akpọ na Jerusalem a na-enwere obi aṅụrị ọkwa onye nwa ya nwụrụ thank you for that gift keep it coming nwanne m a na-esi na-ahọsị agba ọnụ ndị nnu abata ozugbo my private chef achara abịa a na-eri na-aṅụ ma ndị a na-ekwu erisi aṅụzira mmanya mgbe a mmanya ezigbo mmanya dị na na-ekwu okwu kidney problem a na-aṅụpụ nkwụ David apụtazie gbaba egwu David bụ onye egwu na David na-agba ya na-ajụ nna nke a David na-agbazi ụdị egwu onye a plan nwa ka o ji ngwa wee gbazi o nwere ihe a na-ekwupụrụ that day daalụ nwanne m a na-asị na David maka onwe na nwa agwụrụ ọgwụ egwu ụfọdụ si je ezu ike ọ bụ ya kpatagịrị ego kemgbe ụwa ịhụ oke ndị anyị ka ị na-akọ ebe ị na-akọ efinichize datin David wee sopụ mma nkọ ya etu esi eso mma o wee so amụ ya wee dara bịa cheba wee ihe ọla nwaanyị adasizi ụtụtụ David nọ n'elu ọhụ ehihie David nọ n'elu ọhụ abalị David nọ n'elu wee lagide nwaanyị a wee nwaanyị atụrụ ime jee mụ dị mmụọ ọzọ mmụọ ya bụrụ nwa nwoke wee jee baa ya Solomon ihe Solomon minu mgbe abalị afọ ihe Solomon aminu bụ peace a sị na mgbe na nwaanyị si baa ya Solomon na ọ ya enwe peace during his own time ma amasị ya na ịma na mgbe ụfọdụ aba mmadụ afa the thing na-eje walk in the opposite way eche na Solomon ga-enwe peace Solomon enwe crisis anọ amụ ya nyere ya ịma nna ya nwere amụ ịma nwa eji amụ akịrịkpa wee mụ isi ya ọ na-edu ntụkentụ amaghị na ghọta so David ọ rara ajọ di wee mụta wee ghọrọ alamala from afọ ewee mụọ the boy oge amụ Solomon ife a na-agwa gị na ọ bụrụ na onwe onye ọbụla ịma afịa bụ Solomon na ya anya n'ọnụ onwe onye ọbụla ịma afịa bụ Solomon na ya anya n'ọnụ ka e wee ghọtara nne oge anọ mara na Solomon na nsogbu ya dịkwa mgbe ha mụrụ ọkụ ihe ọ na-aṅụ ara ihe a so n'ife na-esere David na Solomon ọ na-enwe nna iwe ala nna ya fụrụ wee bịa ka this boy bịa wee dara ala wee ihe ọ na-aṅụ n'ala David na ọ na-enye nke ka ndị ọbụla Solomon ọ wụrụ ọnụ na-amị ọ wụrụ ofu ọkpa na-agba dị ọda wa David ọ fụrụ ọgwụ ya bụọ ya si ya jebe nwa ihe m na-enwe onye ọzọ ọ ya bịara Solomon na-ekwe ha n'ofu nwaanyị o wee na-ekpo ha ọcha nwa ya na ya azụ arịa azụ etu a Solomon wee tonu mgbe ọ na-eto ka anyị na-enye ya na-asị ihe nwa anyị aghọ mana ọ mara mma na nwoke anyị famili ha na-ama mma o nwere nwanne ya nwaanyị na-akpọ Tama ịfụ Tama the girl ji mma gwuo egwu the girl ma mma wee maazị ya mma ọma ka nwanne ya nwoke o nwere nwanne ya nwoke a na-akpọ Absalom ka amakakwa the boy wee na-achọ ka esi ya ala nwanne ya nwaanyị
na-emegide nwanne ya nwaanyị ihe ọ na-ekwu n'obi elu ọnwa ka ọ ya rapụrụ onye ọzọ ka onye ala ya na-asị na ọ ya ala nwa na ọ ya ala nwa ọdịwo ndị ọkpọ dị ga ya edebe arụ na mụrụ ọma jee kọba onwe ya na blanket si na arụ adịrị ya mpe a na-ajụ ya gị na-eme ọsị na ezigbo arụ adịrị ya ngwa jee wụwa arụ nya ya irie na nri na eriba bịasị ya kụnye eji chọọ ya eri ọsị na ike adịghị ya kama ya gba bụ nwanne ya nwaanyị abụ Tama ka ọ bịasị eri ya nri pịasị ya na nsogbu adịrị David wee jee kpọọ Tama wee sị ya jee ka o sielu nwanne ya nwoke nri Tama wee bịa ka o sielu nwanne ya nwoke nri nwanne ya nwoke wee gụgbụ ya dọkasị ya akwa gwa ya na ya atarịrị ya taa gị na-ahụ ya si ya ka ya kpọọ ihe ọya nwa ọsị ya ọya nwaanyị gbakpọ ọkụ ya nwaanyị o ji eme gị ya anya ya ebe a ka ya rie na-eche na egwuregwu dị gaanyị wee taa nwanne ya nwaanyị tarikọọ ya the girl ebere akwa si na be absolute naba guzie nwanne ya nwoke wee jụọ ya wee sị ya ka ihe mere na wee kọọrọ ya etego wee kọọrọ ya ihe mere ihe ewute dị gaanyị sị ya na nsogbu adịrọ udo so by then enwebego crisis within the family onye nke arara nwanne nke nne ji ya na ya enwebu the beef n'obi na-eche ndị a gosi after some time nke a plan go isi wee ya ebuso this guy na ụmụnne ya wee kụọ pati tie show wee sịkwa papịa ya gwakwa ụmụnne ya ne na kafa bịa show ya n'udo dị mpịa si n'udo dị na onwero mana mpịa amarago na beef dịkwa na bia the guy tizie the show anọzi na show a n'abalị ahụ ndị abịa the guy mịa mma sụọ ya the guy na akpaturu ọbara awụfuru ebe a that day ọbara awụfuru di a echukọ onye echukọ 50 liters bụ 20 jee make your research wụfuzie oge a gwara ya David dana na chịrị ya wuo onwe ya na nsogbu adịgo na bia this that eri na aba alamala ihe a ratara n'ọhụ ebe ka mmadụ mechara m wee baa m soro m isi m zaba dị afa m bụ Obi. I'm proud of my identity. I'm proud of who I am. You got to go. Ebuka goes to where? I never. Yeah, I don't know. I don't know. I was the Gen Z. My Gen Z alpha. I want to be from way back. I not call on move for the guys. No, no, God. Yeah, na David. Alaka. Ndị rapụ na-avụ ọnụ n'ebe ndị a niile bụ because of ihe na-eme na bie arụ adịrọ nwa ya anọ mana nwa ya nwa na ihe ọ mewutere ya ka o ji wee debe onwe ya na ozugbo nwa ahụ hụrụ okunye je chevuo lụọ ahụ pụta Ebuka Obi kedu ihe mere ego iji ahapụ afụ ọnụ wee dị ona ị na-eme fasting ihe Bible a hypocrite also do not be like those hypocrites ndị bụ na fasting fa na-ekwe ka ọ na-egosi n'iru fa ka e wee maa na fa na-eme fasting na ndị a bụ ndị iru abụọ ọ na-ekota ya na Baịbụl ọ bụ na igbe Kristian na-ebu ọ si ga-ekwena ka amalụ niile ebu ọnụ na nga ị na-ebu ọnụ gaa with cheerful face na nna gị bi n'igwe amalụgo niile ya mana ebe ndị a na-eme ihe a na-akpụ ya kọmansi ka onye ọbụla wee fụ mmalụ niile eme fasting onye ka ị na-emere ya ihe ị na-emere onwe gị ihe azọpụta ndị mmadụ onwe onye ga-azọpụta wite ekpere ka ihe si ya azọpụta ndị mmadụ kịta abụ n'ibe eluru mmadụ wite ego ọ n'ibe elu mmadụ with your presence ebe polisi sita to bail is free mana ịbịa ị ga-enwe no identity o nwere nke ya ji bail asị ochita dọkụmentị a na gị ka adị chọọ na ya agba ọsọ o nwere nke asị weta ID gị ọ paspọtụ gị ka adị chọọ na ịma agba ọsọ ihe eji nwa ekpere wee kpepụta onye nọ na nga ọ dị possible ndị a gbapụta na nga bụ prison break ịzọpụta mmadụ onye nọ na situation bụ na idonye your presence nna biko ama na onye a ji ụgwọ nwa hapịa nọọsụ na ọya akwụ nyetụgodi ya chance ịzọpụta onye a na situation a that moment ọ na-emanyere aka na nna anụ ego asetụrụ onye a nna ego ụgbọ ego ọsụ na 1 million weta akaụntụ ịgbanyere ya nna emezi itinyelu m ya kwụwata ịzọpụtago onye a
ma ọ na mmadụ bịakwutere na restọrantị sị gị na ezigbo agụụ dị ya n'arụ na ya tachibekwa sinsi odu biko nwanne ọ bụgodo na iwu akwụkwọ anaghị etinye ya anụ na ọ bụgodo rice ka ya rie ị na ya anya si ya itinye iriba anya si ya na nsogbu adịrọ weta bịa nye onye ya ọ na-eri iwesịa na ya nyeghị rice ọjọọ protein si ya mgbe ya forget ya protein ahụ ọzọ ya na-asị tiri ya azụ ma tiri ya anụ ị na-asị mba ya don't worry na onweghị iji ya nyanwa fọs ya si nye gị etiri gị irichesi ya thank you ọ bụ thank Jisos esi ya thank you nwanne m Chukwu gọzie gị ọ bụ na onye ebe elugogo o save gogo from hunger that moment ka i wee were ezi ume a wee jee rụọ wee rụta ego nke ihe ji ya eri ọzọ maka ọ bụkwa iku n'ikwe eje zuru ike mgbede jekwaje ya onye ọzọ at a point bụrụzie a na-ayọ so ife ọ bụla ime kịta bụ ife ime nwere onwe ụmụ ihe God na-eme. God bụ brain, God bụ consciousness, God bụ awareness, onye bụ God. Ya ka njiji ọ ga-emụkwa anya ọ bụrụ na emu anya ị dị conscious, which means na dị at alert. Apart from ka ihe ọzọ enwere bụ Lord. Gịnị bụ Lord? Onye nwere onye anyị na-depend on to survive bụ your Lord. Onye ha na-abụ mgbe ọbụla emekwara ịgbaje osi abụ your personal savior, ọ na-esave go from trouble from time to time. Ọ ya abụ your Lord and personal savior. O nwee case dị ọbịa, o nwee any problem ọza, agụụ na agụụ ọza, akaụntụ gị ga dị oti, ịnwere issue nke ọbịa, ya bụ your Lord and personal savior. Ịma na ihe atọ ọkụnwu down on that person. Onye a na-emegoro ihe ọjọọ ihe ekwu ya. Onye a enwego grip on you because of his influence or wealth ya. Ya bụ your Lord and personal savior. Afụla anya na-eme exist. Ma nke na ị na-akọ ọ bụ mmiri elu ka ị na-aṅụ, ị na-akọ nkọghịrị. Ọ bụrụ na ọ na-eme exist, let that one take care of your own spirituality. Let him take care of that your other person. You can say that we have never because you cannot determine what happens in your dream. Law in our law, where la hola, or broken determine the head and law. Oh, when one about mother when unlock, it could put out like this a rajo goy. Oh, when you get men unlock, it told a rajo go, you go see that in more power over your men unlock. Ihe ya kwesịrị bụ na hey na ya abụkwa ndị ọjọọ na gị sekpuru a na-akpa ekpere ụfọdụ asị na gị jee jụọ ase if you need helpless. So Jesus anyị na-ada afụ anya ya setụlụ your other half onye na-ada afụ anya. Oge ihe dị mma ka anyị ka na-afụ nri eriri na nlọ mmadụ a na-asị gị erikwu na kịta okwuzi efuru ndị nwarie. Naijiria adịghị eghezi faịfaị. Ọ bụ oge a na-abụ mbọsị ụka ị na-agafe fụ na onye na-anụ isisi ị na-anụ ikpukpo stew be ndị a ịnụ ka etiri onions ya were nke a eti naanị a na-asị ndị a na-eghe faịfaị adịghị eghezi ya kịta n'afọ onye rie ebe a wee gbara ka o si anya na nlọ onwezi onye na-afụ nri rie na nlọ. So ọ bụrụ na igbe Jizọs abụda na onwe since inweghị any power ịkọntrol ihe na-eme gị na nlọ na-epụta ebe wee ka chọpụta na ịrọ nlọ ịchọpụta na o nwere ihe mere na nlọ anọ gị nwa ka o mee which na ị ga-akọwata nwoke isi fuo onwe gị ebe a onye a na-eprichi gị about Jizọs ọkụ mmụọ na ndị otie onweghị power over that your life that side mana ọ na-agwa gị ihe ga-eme na that side ma ị nwụọ ma ọ gwa nwa ka ihe esi wee na-etred that side ka ihe esi wee na-ebi ndụ that side and ọnwa ahụ that side
So why oluba mgbe ihe enwe sense nwa that na ihe niile bụ ebe a ihe ọbụla na-eme the other side, let that one take care of itself. Let it take care of itself. Ị na-abịa agwa m ihe ga-eme ma nwa asị ifu na-enwugo nọọ ihe ị gụtara n'akwụkwọ ahụ ị gụrụ ya n'ime ya ezuo ezu ọ dịghị adulterated o nwere different versions akwụkwọ ahụ abịa na your language or translation from where ebe a, which means na ndị nna nna ha dị miserable without akwụkwọ a na ka abịa dịkwa miserable ka ndị nna nna ha people that established you very useless and myopic people anyị nwere na be anyị. Ebuka je kpụọ afụ ọnụ ghụọ ahụ mgbe ị na-enwere afụ ọnụ a ka dị popular ọhịa bụ ihe mere ndị be anyị oge ịgba bụ ụdị afụ ọnụ ga mgbe ị na-adị neat mgbe ị ka na-eme eletrik agụ bifo emebe ihe ụka emere ihe charismatic megide wee mepee your own Zion. Ọ bụ afụ ọnụ ga na looking unkempt ọ bụghị ya kpọtara ndị mmadụ your way. So nwaanyị ji emezi onwe gị ụna ka nke gbatara gị n'isi chinefo nke ọfụ a na-agbata gị n'isi ka fọmatị na-edebezie ya ụna ka ndị mmadụ fụgo na-edigo mature in the spirit ka afụgo na-eburugo prọfet ya ka ejepụta na-eme anya gị na ị na-eme ka ị produce OTS. Ihe a bụ acting ka ị na art. Anyị mere ya na Nollywood asị uje produce OTS eti action eche ma ọ bụ na ị produce nwa TS akọtụọ echere efu aktọ ebe ọ na-eme anya ụna ka anya mmiri wepụta onye mmiri abịaba ha na omere director aka ngwa ka ebido director etie action a na-agwazi anya mmiri ha na mgbe ụfọdụ afro ewere pure water gbaa ya na ya ka Ebuka mụtara acting ebe ebe anyị na anya mmiri anyị na-ewepụta abụ ka egwu anyị na-eji overwhelmed with joy na program gị na-aga ka ọ gịnị ị na-eme ife nwe ka ha bụ mana ịma na side bụ na ụlọ adịsoro civilized. Yes, ị ga-ejibu ụnụ compare Ọnịcha mba na eme na wafọ yi ị na-eme anya gị na ọ dị ka ndị a na-emesi fim Iniedo onye na-ekwu eri ya Sagacious kewe na-akọ Iniedo bidoro movie mgbe ọ dị how many years onye ọbụla like ya dị girl with her naivety with her local body local nature anya love ọnya movie adadaru ada emegidezie ofiluzie after ka oge eluchaburu influence n'ihe niile okunizie ka ya jee transform onwe ya jee rụba ike ị na-alụ dị ike nọọ ike a ga-eme ka anyị like ya gị ka ị na-alụzi ike a n'ọka ka ihe ike a ga-eproduce ebe ị nọ onwelu mgbe iji rụba ike ya onwezi ụdị fem ị na-achụ karịrị nke ị nwere enwe onwezi na ha ya si na ị ga-emezi ebu na ebu presenta ị ga-ejenwu big brother idigo popular bụ na idigo popular ka ihe ị na-arụrụ ike ma na ịrụcha ya aspank nwe ya na nwoke chọrọ ịtaghị onye na-atụ ya ụtọ ọ ga-aspank dị ike ewee ke ọrụ nwe iru anya akụ nwe ya aka a ga-ejikwa n'ike buru tụọ bụ n'elu bed atọfụ ịgbago excitement a na-eji nwayọ ọ dịgo delicate ifu na itiri onwe gị na problem. Some of them dey like that. Ị ga-enyochago influence niile ị ga-enugo affluence ịdịgo popular kpata ego ikurizie ka ije rụọ ike ọ ịrụzi ike a na ka gịnị mee iyiri akwa ka o wee fitie ma nke n'ihi ị na-eyi ifụrụ na-ekiri ya like ya ọ dịghị ọgụ mma ihe iji eje rụọ ala gị bụ ka gịnị mee ịfụ Stella Damasus o debere onwe ike ya o nweghị ike mana o debere onwe ya like that o bughị ike mana o wuri ewi ihe ya akpọ Stella Damasus ka ụmụ onye Naijiria sịrị na ya ma onye bụ Stella Damasus. Everybody knows her upon na o nwere ike dagị dị ka ọ bụ ejima ka ọ bụ I don't know ọ ihe na-eme ha so Ebuka a na-ahapụ afụ ọnụ na ị chọrọ ka ị mee ka anyị fụgụ na-ebuzi prọfet Elijah agaga ahụ dị akpụ afụ ọnụ ka dị ka mmadụ emezina anya ihe ị na-eme anya emezina ihe anyị na-eme anya bụ ihe a atịrị na fim ị mara Jisos na-asụ Igbo na fim ka emere ya emezina ya
Emesinia, Dro normal. That thing cannot make you get more popular. It go popular, but it go popular. People are not go as a pastor. No give was Zion. The go go choga. Ihe gbazu she na-eme anya go na kwuo okwu ihe ekwu okwu ị na-edebe onwe gị ihe na-eme bụ ka asị na ịdị holy ka ọ gịnị ka ị na-eme onwe gị na ka asị na ịdị holy ihe ọbụla nwere time nwe bụrụ ga-eme expire mụ gwara gị ị ga-eme expire very soon onye ọzọ ekunikwe agba Lazarus mmụọ ka na ọ ya dị ona today. How many villages ka epụta bụ oketa afụ new signboard edere the Lord choosing charismatic revival movement ka asị na nke emepere ọfụ ademepezi ndị emepere emepe na-emechisi emechi billboard one ka ifugoro n'ụzọ amụrụ abụrụ chosen odiba adị ọzọ ugbo one ka o jigo helikọpta fekwa ọzọ na-eje eke traks na ọ na-ezi ozi ọnwụ ịkara anụ ya ọ ka na-ewu ọ na-ewuzi kedu maka Mike Okonkwo nke the Redeemed Evangelical Mission trem ịkara afịa billboard one ka ifugoro asị na ọ na-abịa East ọ na-abịa Ọnịcha ọ na-abịa nka ọ dịghịzi Nwachukwu nkọ nke Grace of God billboard nọ ka ifuru how many places ka ị bịa afụ na emepere ụlọ ụka ọfụ ọkpọ ya Grace of God nke emepesi emepe afụzi ego eji akwụrụ ntị a na-eklozu ụfọdụ taa Kumuyi nke Deeper Life ebe na ebe ka ị kara afụ billboard ya ebe na ebe ka emepere ụlọ ụka rụọ ezigbo ụlọ ụka sị na Deeper Life inode mmechi ka a na-emechisizi mmechi expire ihe niile na time ya agwụbago billboard a na-afụzi na-abụ nke gị na nke ndị ọzọ gasị ụmụ kịrịkịrị peti prọfet ya mana ka m gwa gị nọọsụ onye na-eje ụka na-enwero sens na amara ihe bụ prọfet ọ bụrụ na ya nwazi na onwe ya na-eje ụka mana ya bụ prọfet you know go dey come there na-ege ntị na claim na ebu prọfet ị kwesịghị claim na ebu prọfet ọchị ịma na ya bụ prọfet ka m gwa ya bụ eje na Baịbụl gote ya ka ọ mara na ya bụ prọfet ya jee na the book of Joel chapter 2 ọ ga-afụ oge ọsị in the last days I will pour my spirit upon all flesh. Your old ones shall dream dreams, and your young ones shall prophesy. On abungiwa bu young one or okorobịa dị ka gị kwesị prophesy upon your life. Iwe na-edebe onwe gị na onwe onye bụ na onye a ya prophesy. You cannot prophesy for me. Oh, mụ nwa nwe my life maka nsi eje ga-elift wu prophecy etu prophecy na ọdụ ka ya na resolution. Can I prophesy? And then we go deep. And I call him. Ọga ndị nwa ya prophesy etu isi chọọ ka ndụ gosi gaa. Nche gba moto na December m wee kwuo ya ọga mma gba moto na December ọ ya bụ prophecy. Mmechago ya ndị mmadụ asị na prophecy ya gakwara n'okwu na ọ ya gba moto adọgba moto a ihe ji wee kwuo ya bụ na amama na njin akpa na ọ bụrụ na m nwere 15 million ahụ dị 25 million ahụ dị na-enwero nsogbu na-agbaghị na efu Disemba na onwe ihe ga-eme na m agba ọwa ịgba na onye na-ekwu okwu a nwere ihe karịa obi mgbaghị na Chineke na-adị ndụ na ndị na-awụ ọchị na Chineke na-adị ndụ bụ mụnwa na-adị m ndụ na ihe na-eme na-adị ndụ na ihe na-eme na-aga aga. Disemba na-eweta aka Disemba 2nd nje tọrọ ofu ọwa nsị gwa gị na Disemba na mma ebu ọwa wee gba Krismas a na-ekwu nna na okwukwe dị ahụ taa ma ndị claim it nke mere ome kama nke nwa ya lift go your own prophecy mgbe a iji jezie n'ụlọ ụka ọ bụrụ na pastọ maka psychology work ka a na-alụ ọ na-anya mara na ị na-emebe o wee na-agwa gị na afụkwara moto n'ụzọ na ya agbakwa moto enye na afụ na ya agba moto na ọfụ moto na ya owe imezie gba moto ọ bụrụ na prọfesi ya bịa na mmezu n'isi come on guys sit down ụmụ anụmanụ ibu Baịbụl n'aka onye ọzọ ya agụ ya bịa were ya rie gị ọrụ na-ekwughe aka gwa na onye dị smart adịghị eje ụka
onye dị smart can be a Christian, mana onye abụ a church goer. You know they go church. A Christian abụ onye na-eje ụka. A Christian abụ onye dị religious. Na Jesus abụ a Christian. Jesus eje ụka. Enwe ụka mgbe ọ na ya. A Christian bụ onye na-ebi ndụ ka Jesus. Etu esi dịrị ego na ndụ ya dị very simple. Mana n'enute ụmụ onye dị ready to be a Christian, because a Christian bụ onye na-enwere ego nke o nwere nwa dị ready ịdachi out. So ichi be a Christian life, ị ma bụ a rich person, ya ka o ji si na ọ ga-adịrị camel easy, isi camel ịga through the eye of the needle than a rich man to enter there. A rich man bịakwuru abịa wee na-asị ya, this kingdom ị na-ekwu, how do I enter the kingdom? Ọgwụ ya na ị ga-eje lee ihe niile inwe dachisi ya ugbo ogbenye bịa, ọ sị na nke ahụ pụrụ apụ na okwetara. So no rich man can be a Christian, but a rich man can be found in the church. They claim they are a Christian, but you are not a Christian. Pastors none of them will be a Christian. And enable lovers of money. A Christian be a poor fellow. Just check you cannot be rich, be a Christian. Or impossible. What is your religion? I'm not religious. I'm not religious. I am myself. I'm a spiritual being trapped in this body. So I live a spiritual life. Life where I attract a positive spirit close to me. I draw positive. Because you gave your religious mentality, they are not contaminating where you want me to bring myself too low to a certain being, Mamaroy Hob. More trouble, another being, Mamaroy born and exists. No God above me, or no God between me and my higher consciousness. No. Hello? Huh? I can end. You have to leave. Aga m abịa afọ gị na anọ m n'ọfịs mana m na-abịa na ana m abịa n'ogbe gị. God, go sorted. You know when he hey, so what? I'm working man up on one on up on everything. Exactly. What do you believe on? I don't believe, my brother. I know things. I don't do believe. Once you what I little believe, you man you cannot believe. You believe will be here na amaro. You cannot believe. So I don't do believe. You have makane work here. I'm a nonya getting maka na otu anọ na abụ mmadụ ibe m ga-enyere m aka. Onwe anyị God ọ bụ na mama ebe ọ nọ ga-enyere m aka. Adị m afụ ọgọdụ ya kwụrụ m ụgwọ ụlọ, ọ ya akwụrụ m ụgwọ akwụkwọ, ọ ya gịnị ka ọ ya emere m agbara m visa, ya kwụrụ m ụgwọ tiketi. Gịnị ka ọ ya emenwu? Ọ nwe ihe ọ ga-emenwu. So God nna afụ anya kịta bụ mmadụ. I know that my help will only come from my fellow human beings. That's why I have to be the very best of who I am. People around me who knows me, who likes my way, are the ones that can help me during when on a storm, on a rainy moment. Come on, go to Wajudro, or Pandenya, ndị fulu obi ọcha gị, ndị mmadụ ego will come for you. Positivity attracts positivity. So you have a preach, you know, God somewhere that can help you, that will connect you. He's lying. The God of Buddha spirit is nowhere outside you. So let nobody preach you any God on our bro. You are the God. You are the one that makes a way where there is no way. Where others failed, need to agree extraordinary. If I never put you beyond limits.
we break a new grounds ya ka iji wee pụta tops ihe si Ronaldo ji wee bụrụ ihe ọ bụ today bụ no break a pias ya gaa fada which means ndị mmadụ pụta na-akọlụ na onye nke kwuru ekwu si ya na ya kwuru ya ga-eje ka ya bụrụ onye isi ga-abịa training today mana oge o ji bịa na anụ nsọ ngwa ya na-agwa ya na si Ronaldo abịagori ọ sị ọpọ ya agbakwala ụzọ so ọ na-epush beyond limits ka o wee reach ebe ọ chọrọ ije. So for me now I know that for me to break through aga m eme more than m na-eme ya ka eji si study hard ha mana the more ị na study the more ị na-gain experience. That's why na abịa na exam people depend on you ha ma ihe imewu emechakwa at the end of the day afụkwa ihe iji wee bụrụ that thing you come out tops. Ụfọdụ je school jebe mebe who goes you who dey onye ọzọ adịghị serious na bọọlụ midnight candle at the end of the day ọ pụta first class nke nwa sef na-eme third class. Emesizie ije nye Thanksgiving n'ụlọ ụka ije Thanksgiving na God mere ka nwa nweta first class. Ọ bụ God mere ka o nweta first class. All discipline. You discipline that child or that child discipline him or herself. Focus on ihe ọbịa na-ene anya in the future mana ihe ọ mepụtara result ya today can put ya nwa o discipline onwe ya when others are going for party ya nwa nọ na-agụ akwụkwọ na collaborate na-eme research. At the end of the day those things are turned out work ọlịa ịpụta jebe n'ụlọ ụka God mere nwa gị onwe ya ndị God mere ya bụ nwa gị ahụ God a mere ya o mere ya ka ọ dị possible for herself or himself. Then how do you know Bible verses when you are not a Christian? I was a Christian. I was born into an Anglican family. I grew up a Christian. You want to go? Ịgbazi onye Anglican na ọ ga-ama anything na Bible. Catechism ọ bụla ndị Anglican ana m akụzikwu akụzi. Akụziri m Bible n'ụlọ ụka. Sunday school classes I conduct on ya. I can interpret Bible very well. I was a chorister. Muabu vice chairman Anglican Boys Association. I'm deep into the church. Ya ka nji malụ Bible very well. Mana emesi mmadụ na ihe niile abụ bound and dash. Mmadụ niile bụ fiction. Mmadụ onwe ihe niile abụ story. Onwe nke mere. So onye ndị dere the story, they are super storytellers. All good authors. Chinua Achebe bụ nke ya na-agakwa mgbe we no go promoter nọ nke aga eburu ya bụ ya n'isi ya eburuzi ya filo na ọbara eme. It never happen. Ihe ọ bụla ị ga na-eme ị ga-ekweta na ya na-eme ị ga-ene anya through the success dị na that thing. Those Israelites exist na God bụ special ones for God. Nene that God a na-preach more the capable kedu ihe o mewuru ndị nke ya. Then all other gods menwuru ndị nke ya ihe they didn't preach you about those gods. If you know nwere ihe a na-promote or agenda ka a na-promote ka ebe this God of Israel bụ Jehovah nọ mgbe the Canaanites nọ ọfụma na be ha build their own land gbaa fence nọrọ ọfụma. Those Jerichos ndị Jericho a ebe ka God nke anọ ma God ndị Jericho enye ha sense dozielu ha ọnọdụ ha enwe everything. Jealous God na-enwe ihe ọgbanitanwu you couldn't give a land to ndị Israel ewesị ha je plunder jee gbuo ndị mmadụ. Ọ bụ such God ka ị like God si je gbuo ndị na-enwe ihe resịrị gị na gị gbusisi ewekọrọ ihe ha nwere. That same God ka ị dị proud of isi na isi dịgo mma. Elu kịta na ndị Fulani na-aje na villages na-egbu ndị mmadụ ị na-afọlt ya mana God nke gị osisi egbu inwe problem with that. Je gbuo wekọrọ ihe ha nwere gbuo ma nwoke ma nwaanyị. Ụfọdụ ka ọ sị unu gbucha kpọrọ na ụmụ nwaanyị jee laba gbuo na ụmụ ha ụmụazị na-enwere ihe ha mere. Jealousy. Anyị na Amerịka eje Libya jee busasịa Libya. Anyị na Amerịka obodo ọbụla ha jiri ọ bụ na ọkata ọgwa onye agha na-achị Amerịka ọnya ga-abụ God a na-ekwu. Yes, ọ bụ na ndị bụrụ pastọ m ga-eme ka ego bet ka conscience. Real estate. A pastor kwesịrị na-eme real estate. A pastor o kwesịrị ime real estate. Ebuka Obi o kwesịrị na-eme real estate. Ọ bụ businessman.
nya face n'ọlụ Chineke ahụ akpọrọ ya. Jisos o mere real estate ka ọ n'ọfụ ana n'Israel. O nwere ebe ịma na Christian na ị ga-ebi ndụ ka Jisos. Mgbe anyị na-eme real estate a na-ebukọta ego na-ebu igide ndị spirit na control ego abata gị ime ya ka o ji sị na the love of money is the root of all evil. Because ibido project ya kịta onweghị ego nke ị nwere n'aka you depend on people to finish that project. Ị ga na-atax ndị mmadụ and you are not expecting them to complain. Ha complain okịta ọbụna they are murmuring against God, which is a sin because you are over-laboring these people. You want to loot them dry. And then you say this their children don't have stake there. The same way say I know akwụkwọ emesi ọ bụrụ nke ebube mmụọ nsọ nya ya na-eri ego a ụmụ m gị nwa wetara ego cannot study there. When will you people have sense? A pastor ekwesịghị ịba into business. If you make business, resign, go and start a business. You cannot worship God and mammon. All in the Bible. Okay. Saul, Mesiton, or Paul. It can be anything. I was once a Saul, Messi Abro Paul. So if you go on that side, where turn or to side there. Facing from being a Saul in the Christian way, where but to Paul in the world of reality. Paul I hear from the Bible was a tent maker. At the same time, he was a lawyer. He wasn't dependent on the apostles. Neither was he dependent on the Christians. No, he was a tent maker and he was a lawyer. You know what? Each and he defeated him. Pardon, he defeated him. What is God? According to Bible interpretation of God, or say that God is a spirit, which means it is neither a man nor a woman, or still not a spirit. So why did you address God as a he? Bible also gonna God a woman. Oh, God is not a man that he will lie. It's a spirit. A spirit that brought he. A spirit that brought she. All human being cannot qualify as a he or she. So get sense. Also, that they that worship God must worship in spirit and in truth. Also, I worship here in physical. Am I being out? So where was to worship here in physical? Worship in spirit. To worship means to obey. Ego mogunti n'ime mmụọ gwago okwu mara ihe ị ga-eme etu n'anya gị na mmụọ ga-erizi no gbaa onye asị and God spoke to me and I said to God ọ n'ime mmụọ ahụ nọ n'ime na-agwago okwu every minute of the day. Echi sa mmadụ okwu mmụọ ahụ ga-agwago were ọnụ ọma butue nna m gwa ihe dị ona efu na nwa God na-enye gị inspiration somewhere ọ nọ n'ime gị ọ gị nwa it's here talking to you, directing you. Danger dị or sense ya danger wee n'oge na-agba break na ọ dịkwa ka ndị eke ọ nọ n'iru, ọ dịkwa ka onwe ife na-achọ ime n'iru na nsogbu dị n'iru ebe divert ya kụọ side ya emechazi na-asị nna mmadụ ya na-asị nna ebe ka ị gbasi n'ozugbo ahụ hapụrụ pịa ọkwa esi a na-epụta mmụọ gasị gị divert ya n'ọya ka iji wee gbasa ya kedụzi God ọzọ ahụ ị na-achọ. Ọ bụrụ God anọghị n'ime na-agbaghị what to do n'oge ekwe ka ịkpọbi ụkwụ gị n'okwute nya kpatara o ji si gị divert ya gị gba ụza sensi gị ya ka njikwa gị na arụghị niile bụ sensọ God ị na-eje achọ n'ọnọdụ ya ọ na-agbaghị okwu every minute nọ gị na ị neglect ya wee feel n'ụlọ nwere God ọzọ nọ n'ụlọ ụka iji ya eje consult pastor, prophet, evangelist, father onye a niile. You are a confused person. All religion mere gị iji wee dị like that ya ka eji anata gị ego ka ọ gbaalụ gị afa mana mmụọ ọgụ na-agbaghị okwu
ụbọchị mmụọ na-achọ ka ị pụọ apụọ iteta ụra n'otu iji kama ahụ anya baghị ị na-amara ebe ahụ si ị nọrụ dị a ịpụtazi ụmụ mgbe ya apụtasị gị na today na ndị imigreshọn pụtara na pakịrị ndị mmadụ gogo na ndị imige pụtara taa na-ekpokọrọ ndị mmadụ esi onye na-akpọrụ gị afọ asị gị na ndị imige egburu ya na eke eriri onye a na eke egburu onye a bụrụ onye a ị na-asị na-etetakwa ụra n'ụtụtụ a na-arụjụsị agba oyi n'ime anụ ya debe ekpe aka na ofe anụ ya ka isi nnọọ ka ịdị n'ala kedu God mere ya iche nọ nke nọ sọ ngwa ya nọ n'ụlọ ụka you no go get sense again. Thank you. Ọkụ m anyụọla ka m weta ya n'isi nyere m daalụ ndị chọọ ihe nri na-eribeghị m nri akpọkpụ my small baby wee bịa ọga evangelist ekwesịghị na-eme real estate ọchọ ime business ya mebe business yes ọchọ ime real estate resign bịa mebe real estate ana m eme real estate anọ na real estate ichi ime business bịa mee business echi ịka ụka ịka ụka kedu ego eji eme real estate ya ọkwa ego ndị mmadụ ọ na ọ bụrụ ego ndị mmadụ ego ndị mmadụ na edonetiri m nke a donetie nke onye nke a wetara 15 million ya wetara 5 million onye a wetara 5 million a ti ya ebe a ọ were 5 million a jee na village oge ji nwa akụchi ofu widow ofu ụlọ oge ji nwa setụlụ nwa one widow nwa ahụ ga-ekunye echi rụọ setụlụ mmadụ ọdọ na obodo ha hapụ ihe niile anọ hipokrit makara kamera ya gbara ha pụta weta ego na ụfọdụ esetụkwa ụmụ bọ ya ma ha ga-eji itinye ego na nga ọkpara hapụ ihe niile na ha bụ hipokrit nche niile all those people efere ebe a all hypocrites ọ ndị sista ọ kọchara ọnụ ụbọchị ya na ha agwa nwa akwụna na fada na ala ha this that na ya chọkwara ka ya kwuo okwu the same ndị sista ahụ gbara abịaba na nke ya ihe niile na-eje ụka bụ mugu ifere na ọga ji ego kpatachiri ego ya ka njikwa gị na mugu nọ n'ụlọ ụka kpatachi ego nwa sekuriti ruru n'ụlọ ụka losgard ya eburu ya oje gba 1.5 billion nna ya ma alụ ụnụ ma anyị ga-afụ n'abalị a ka anyị pịrịkwa ya ka anyị si apịrị ya daalụ sure